onye nọ n'ụwa ya tigo onwe ya n'ekpere, onye anwụ na onye fụlụ kpọrọ anyị birikwo. Onye nọ n'ụwa ya tigo onwe ya n'ekpere, onye anwụ na onye fụlụ kpọrọ anyị birikwo. Ọkpa oshijejere onye na-ele ụwa tiga onwe ya ekpere, onye anwụkwa na onye fụla ugbu ọkpọrọ ya bịakwala ebe anyị nọ. Onye biri onye biri, udo a na-achịkwanụ. Igbo ndị ọma meji eme ọnụ na Bọlachi nwanne nwoke nwanne nwaanyị, enyi nwoke enyi nwaanyị, ebe ahụ ị nọ ele ekpere taa. Ashimi azụkpọkwala gị ụtarị, onye emeghe mekwarala gị ihe, nwa ga-akwala gị oji, nwanyị kwa gị ihe. Ashimbarịla onye ukwu mmadụ ela onye nta mma. Maka m chanabaganụ na omume anyị ma akọọla gị akụkọ ka taa ewu Fraịde ngwụcha izu ụka abalị 25 nke ọnwa itoolu afọ 2020. Abịakwanụ na ala Igbo anyị ka ụkwanụ ahịa Orie Obibiaze na Oriisi.
ịgbanye ga-arụda ịgbanye gị na mgbọ ịgbanye ga-eti mpere keke na pepe taxi driver Ọrịmma ọchịchị steeti Imo ekwuola ma a ga-agbatu ụlọ akwụkwọ ekwuola ahụ ma a ga-agbatu ụlọ akwụkwọ ndị nọ na steeti Imo. Achịghị mmụọ ụlọ nnọọ ndị ịgarịga enyochaga ndepa ọrịa coronavirus na steeti Imo. Mmụọ ụlọ nnọọ nwa o jiri nnọọ mechaa gazucha na kansụl 27 27 local gọọmenti enwere na steeti Imo. Chọwụ mgbe ahụ ka a ga-eji agbatu ụlọ akwụkwọ ndị nọ n'ala anyị site na ogo praịmarị ruokwa n'ogo sekọndịrị tupu a na-akama ụka ndị ke ụlọ akwụkwọ elu tertiary institutions. Onye kọmishọna mgbasa ozi steeti Imo ịkwanụ Maazị Declan Emelụmba ọwụ onye kwufutakwana kena ọchịkpa ha shiri ugbula ka ndị ahụ garịga enyochaga ndepa ọrịa coronavirus na steeti Imo ya wụ ndị testiga pepụlụ for coronavirus etestiga nnọọ ndị steeti Imo ọchị ejie n'ahụ na kansụl 6 jejele ule ahụ elele ahụ jejele ndị mmanụ ahụ na 6 local gọọmenti na steeti Imo. Chi n'ime kansụl 6 ahụ ejekwana chi etestiala mmanụ 1,000 elela mmanụ 1,000 ahụ maka coronavirus. N'ime 1,000 ahụ elekwana ahụ maka coronavirus achị mmanụ 24 mmanụ 24 ahụ parala ya mmanụ 24 ahụ testịrị positive for coronavirus na steeti Imo n'ime 6 local gọọmenti ndị Nwonaga n'ihi na ejiri ha ime obodo rural areas je na etesti achịkwana etestiala 6 local gọọmenti ya fọkwanụ 21 local gọọmenti na ha nwere na steeti Imo local gọọmenti 27 27 local gọọmenti achị mmụọ ụlọ eji nnọọ jeje testichaa 27 local gọọmenti niile na steeti Imo ma ahụ ka a ga-ejikwanụ agbatu ụlọ akwụkwọ ndị nọ na steeti Imo ma aha marachi eziokwu ụmụ akwụkwọ na-je ụlọ akwụkwọ enweghị herịta ịpara ọrịa coronavirus ịnọ na nwụọ. ụfọdụ nọ na Surulere ụfọdụ nọkwara n'Ikeja ọgụsụ na Zamfara Igbo ikekukọ omenala emesema agbalagba emesema achọ ọgụsụ na Kogi Igbo ikekukọ omenala amadi kpechela kpeche awa akọcha na mpipa kama karị ndọtiri Owerri kama karị Ọnịcha Manachicha high institution n'Ọnịcha Jabame na-aga Manachicha high institution n'Owerri keke na pepe ehele graduate keke na pepe ehele graduate keke na pepe. O deberela na steeti Imo itazidebrede aka chiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ agbarụọla ịhụkwa ụfọdụ ndị eji anatala ọchịchị steeti Imo ego ụtụ isi nakwa ego ndị ọzọ echi akpaso ndị mmanụ agwa na-apịa nwụọ ụtarị n'okporo ụzọ ala Owerri. Hope Uzodimma si ọchị emelala ndị niile eji anọ agagharị n'okporo ụzọ chanwa hụ na ga ndị mmanụ ego chanwa hụ na tagala ọchịchị steeti Imo ego ji ya na-akụ ndị mmanụ he ọchịherikpa aha ha nọ ma hụchi emelachana ndị ahụ na steeti Imo chenwe makwa heri task force ịga na-agagharị na-ana ndị mmanụ ego ọchịherikpa aha ha nọ ma hụ chi ọwụ naanị ụlọ ọrụ eji ahụ maka ego eji arụfụta na steeti Imo ka a kpọrọ Board of Internal Revenue chọwụ ndị na nwere ikikere ịnọ na-anatala ọchịchị steeti Imo ego chinwụnatakwana ya nwa akwụghịga ya n'ụlọ akụ steeti Imo akpọrọ Single Treasury akaụntụ
chemwe makwa herikpa ahụ ọchị onye ọwụla ịbịara ịnara mmanụ ego chahụ bịa ịnara gọọmenti ego ọwụla chia ndị ahụ kpọọ ndị uwe ojii ji eji apụrụ onye ahụ cha ihe mee na abolish ndị mmadụ ịnọ na-agagharị cha ma hụ tax force na-ana ndị mmadụ ego cha ha achọmahụkwa ihe tax force ahụ cha eji hụ tax force ahụ emebigala ọchịchị ya aha cha ha achọmahụkwa ihe tax force chi onye na-achọrọ ịkwụ ụgwọ enye ya akaụntụ nọmba ọ ga-eji kwụ ụgwọ ọkwanụ ndị board of internal revenue bụ ndị in charge. Plugging people, answering revenue consultants. I want to use this opportunity to inform Ndimo. We don't have any revenue consultant anymore. Don't allow anybody to stop you on the road to say it's revenue consultant, is collecting levy for this, for Palmwood, is collecting levy for that. We have abolished all that. We have automated our tax system. It is only Board of Inland Revenue that is authorized to collect taxes and levies on behalf of government. And official receipt will be issued to you. And payment will be made to our treasury single account. Anybody who says is agent for cattle market or agent for that market, agent for that, if you see police, please tell police to arrest the person because it's not from government. And to those of you who are going around the streets, flogging people, answering revenue consultants, I want to use this opportunity to inform Ndimo. We don't have any revenue consultant anymore. Don't allow anybody to stop you on the road to say it's revenue consultant, is collecting levy for this, for Palmwood, is collecting levy for that. We have abolished all that. We have automated our tax system. It is only Board of Inland Revenue that is authorized to collect taxes and levies on behalf of government. And official receipt will be issued to you. And payment will be made to our treasury single account. Anybody who says is agent for cattle market or agent for that market, agent for that, if you see police, please tell police to arrest the person because it's not from government. Ka ahụ gospel according to St. Hope Uzodimma. Aremachasu Junior Ozioma said that should go without saying. Random food shouldn't be collecting money from citizens. Jonathan Mampasi Ibolachi and Wabia Daniel Nde Neka Susan Eshe. Good, you try for this one. Or a money maker mekwele. Friday shower you do. I remember Prince Onyeka Ibolachi Uche Najia Kubeze Nde happy weekend. Ugo Sunday Nde Oneka Nde Odelight Amarachuku Asalamichi Marco Koro Nde Dennis T. Vic Tech Passion Ndewo Robert Oriako Mr. Libons Ebola Nneka Susan Ebolachi Usher Edwin Ogoboso Meka Ago Purity Joy Ban Penny Chika Agukwe Chinenye Alukwu Ashimyarela Nnoma Anyam Awodi Ebolachi Chinenye Amanda Ebolachi Christopher Onyemelukwe Cynthia Deze Chilaka Chris Uche Mekase Ogwezu ọnụ Ashimyarela Nnoma ka anyị gaa n'ihu. Emeka Ichime Kole Autonomous Family. Emeka O deberela Itaside Brede aka Chiga steeti Rivers ewunye som akwụsha alụmọgụ wike ekwuola shi onye isi ndị uwe ojii nọ n'ala anyị ewukwanụ Muhammadu Adamu Shahụ kpọrọ ya n'oku ekwentị anyasụ ahụ emega ntuliaka elu steeti Edo
gwa ya Wike shi Wike hụkwara mgbomgbo ya shi na steeti Edo lii cha ha achọghị ịhụhụ na steeti Edo ma otu Wike si ya ha na-ajụ ọkwanụ ya wụ Inspector General of Police wụ Muhammadu Adamu shi ya Ganduje ụkwanụ gọvanọ steeti Kano nakwanụ Hope Uzodimma ịwụkwanụ gọvanọ steeti Imo ịnọ na steeti Edo shinwe omega nene a steeti Edo chelehe nwobera nene na mere o ji asị ya lakpuo ndị ka ahụ nọ nga ahụ ya ọchịkwa nna nwo lakpuo ọchị onye isi ndị uwe ojii aha ha enweghị ihe ọbụla ahụ kwuru na ajụjụ ahụ ya hụ jụrụ ya Wike na onwe ka ya ashịkwanụ ya hụ chọf akwanna shi aya ha fụrụ ahụ kwa eji o sha hụ nọkwa ime họtelụ room ahụ enyere ya shahụ kwanga ya hụ nọ aha enwekwa ebe ya hụ jere aha ahụkwa ya anya ha na-akpọma ya shi ya lakpuo chiherịkpa aha ha rịnụ mma sha ya hụ onye isi oche otu kansụl chụgala Chinedu Obaseki Godwin achụmnta vootu onye isi oche kampen kansụl Obaseki ya hụ na lakpuo elekpa ya hụ shi agwa ndị mmadụ chilekwakpa ha eshi mee elekpa ya hụ shi ede rịpọtụ emere na elekshọn ahụ as kampen kansụl chairman Godwin Chinedu Obaseki Wike si ahụ gbakwara ya ara mana ya ha marakwa na ha mere chọwụshi enwere onye dila Inspector General of Police ahụ mana ha emekwana ha aha ahụwo abịara na steeti Rivers ya ha ele ego revenue eji enye ndị polisi ndị uwe ojii na steeti Rivers ya ha si ego ahụ abatala ya ha ebe anya ya wee ego ya eriduzuo ya mgbe ahụ o riduzuru ya onye isi ndị uwe ojii ewemana ya iwe chele ihe mere okwu ejeje ele ego eji aba akpa ndị uwe ojii ha ejeje baa ya wu ego cha ha mara na shọwụ ihe mere nwoke ahụ ji shi ya para ngwongwo ya shi ya steeti Edo lakpuo echi ahụ emega nduli anyasụ tupu chi abụọ a ga-eme nduli aka elu steeti Edo Wike shi ahụ yekwa na ya ọnụ ya ha nọ n'paakị ya nga ya hụ nọ ọ bịa pụrụ na ya pụgbuo ya Chris Izueke ndewo Don Crisot ndewo nna ọpụ Ebolachi Abdullahi ndewo Emiowe Jennifer ndewo Official Young Neto ndewo eze nwata Osuala Temple Ọnwụkwe Izuchukwu Ọkachi Igbo mba wanọ ndewo onye amakọhịa ubi amakwa m shiwo onye amakọhịa ubi o ndewo nwanne m nwaanyị Chicago, Illinois, United States of America. aka chiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma aga ya ugboro abụọ amachiela ndị ọrụ steeti Imo obi ike maka ụgwọ eji nwụọ ọchị obi shie nwụọ ikechi a ga-akwụcha nwụọ ụgwọ nwụọ niile n'oge na-arịghị anya Hope Uzodimma kwuru ke echi gara aga nwa nwere nzukọ Hope Uzodimma shi egburu oge na-ekwu ndị ọrụ ụgwọ nwụọ n'ihi na nwa ahụ chụga ndị oshi ndị riga ego steeti Imo n'aha ndị ọrụ eji aha ndị ọrụ steeti Imo eriga ego steeti Imo ya ndị ghost workers Hope shi ejidechakwa na ndị oshi ahụ gbulaka na chikpa ejidechakwa na nwụọ shehe anaghị akwụ ndị ọrụ steeti Imo ndị ka enwetabe ego nwụọ chi a ga-akwụcha nwụọ ụgwọ nwụọ ọchịhe ahụ he niile na-ahụrụ gị ọrụ chi ihe niile ahụ ya hụ mere ahụrụ gị ọrụ ogbulaka na ahụ mekwa na ha akpọ automated method of payment ọchọ ọrụ mana ọrụ ya wụ ọnwa gwu ha na enidighi ebebeje gbagharịma jema bankị ma ojeje kashi ma cheki shi gaa n'ụyọ gị ga-enweta ala atịrịkpa onye ọrụ steeti Imo ego ga-aba ime akaụntụ gị chọkwanụ naanị ndewu ndị ezigbo ọrụ steeti Imo ahụ ndị ga na-enweta salari ndị ga na-eri ụgwọ ọnwa nwụ n'ihi na emechichana ihe niile ugbulaka chọọkwana ego ọbụla ọchịchị steeti Imo ma ọfụtara chịkwa n'ọnwụ ihe a ga-akwụ ndị ọrụ shi iwe wekwala nwụ chaya ha mara na chaya ha kpaala nwa ahụhụ nnene cha akwa nwa ahụ wutega mana ha ya ahụ chụga ahụwụ ndị oshi ya ahụ wetucha ndị ọjọọ agha nwụ nọ n'akwụkwọ eji akwụ ụgwọ ọnwa
na steeti Imo shahe akwanna ha ahụ ya hụ chọrọ chinwo hụ na je laba rahụrụ m ụra shaga na akwụ mmụọ ụgbọ The nwe civil servants who are here, whose salaries were delayed because we needed to catch the thieves. Now we caught the thieves. Their salaries will be no longer delayed. So the automation system is working now. And people, salaries will be paid to only workers who are employed by government. And the amount of money approved by government as salaries is what will be paid to the workers. The civil servants who are here, whose salaries were delayed. The salaries were delayed because we needed to catch the thieves. Now we caught the thieves. Their salaries will be no longer delayed. So the automation system is working now. And people, salaries will be paid to only workers who are employed by government. And the amount of money approved by government as salaries is what will be paid to the workers. Gospel according to St. Hope Uzodimma na ihe gbasara salary ndị ọrụ steeti Imo. N'aka ka ọzọ onye kọmishọna mgbasa ozi steeti Imo Maazị Declan Emelụmba ekwuola okwu ọkpala ụkwa jaala ndị steeti Imo eze chenwema ahụkwa herita otu ọkpawa ike task force OCDA chenwemakwa Owerri Capital Development Authority task force ya ndị ka ihe eji agara ime ọhịa achọghị ebe arụghị ụyọ na-ana ndị mmanụ ego chọwa ego ndị ọkụda Declan Emelụmba chenwema ahụkwa herita OCDA task force na steeti Imo chenwema ahụkwa herita revenue task force revenue task force na steeti Imo eji ana ndị mmanụ ego na ime Owerri chi ọwụkwanụ task force ndị ka eji ana emblem na steeti Imo chenwekwa herita ihe ndị ahụ ọzọ ugbulaka na ọchị emelacha na ihe ndị ahụ onye ọwụla ha akwụkwala ụgwọ nye ndị task force ọwụla chenwema herita task force na steeti Imo ọchịchị steeti Imo ahụ emena task force abolish na steeti Imo. Arema Anyam Awadishi, that's good question from the fearless governor to Adamu. Adezo Kafeshi, good morning, Onyemi. Also, Darlington Ebolachi, Obinna Molokwu, Ndewo. Fabian Chukwude, Eshi Wike, the lion himself. Very Chukwu Eshi Wike is my right man, so I love. Okay, Arema. Emazi Sylvester, Ishi Hamburg, Germany, Ndewo. Triple Emmanuel, Ndewo. Duchin Kishi, please help me wish my brother and friend here happy birthday. Uche Obi, Efina Nanka. Uche Obi Efina Nanka ashim ya rela gị mma ị ga-adị ka echi n'ihi na echi adịghị agwụ ife niile ị na-achọ ọ ga-eruteche gị aka ndị nke dịkwa mma chọbakwa nke dị mma n'ihi na onye na-achọ ife dị mma ka ife ọma na-erute n'aka. Happy birthday nwoke ọma Uche Obi Efina Nanka ashim ya rela gị mma. Chinedu Dikeọgụ Eboola Chinyere Chukwuemeka Ekene ụwa Ndewo. Kendo Sani Spencer Caleb Ishihi tribe or let him hand over the rightful governor. Ochman Ndewo. Kendo Sani Ndewo. Yeshi hope try for this one. Arema Augustine Onyerikam Ndewo Duchi Nkoyama na Malela Eklam Charles Junior Ozioma Arema ka anyị ga-akwado n'ihu ka anyị ga-anọ n'ihu
o rejiela Itazirejide ọsọ gbara na Iju Ishaga steeti Legọs echi gara aga ebe trọkụ ịpa mmanụ mmụọ gaasị ịdara nnọọ gbawa kpum ọkụ enwuru ebe niile hekarịkwana mmanụ 30 merụrụ ahụ na ihe mgbawa ahụ imere ebe ahụ ebe ụgbọala 15 gbara nnọọ ọkụ ree jaja ebe ụyọ 24 23 houses lara nnọọ iyi 23 houses were destroyed mmanụ over 30 people ụkwanụ ndị ashi emerụrụ ahụ nga ahụ mana agba ahụ ha anyị ma enwere onye nwụrụ ma enweghị onye nwụrụ o nwere ike nga anyị ekwughụchi enweghị onye nwụrụ enweghịkwanụ onye ọbụla enwụrụ Ela só fuma ela só com pedaço. Com pedaço. Mas olha. É do animal lá, ele colhe logo, é certo? Vai, leva lá dentro. Ah, tá aí a moto aí, bicho. Tá. Ah, já, ele pode dar uma ela fica com Burn everywhere. That is how it burn. Fire for Jesus! Ah! Wait! The fire will come up. Oh, no, ready yet. You could have given us a boy by now. Could have come up. What's it going to look at? ọrịa ọkpa ahụ shiri mee na ọsọ ọjọọ ịgbara ebe ahụ eteni ọ mafuo obi gị jee nga ahụ jeje hụkpa ọkụ shila ebe niile iyi ga-emekpala ndị bi ebe ahụ ebere dị ọkụ ahụ nnọọ ha ewuke ka atọ na izu ụka na ịgbasara mmanụ tanka ịnọ na-agbawa enwere ike mere na Kogi steeti nwanne echi gara aga ka abịakwa na-abịa mee ha na steeti Lagos ọ gbarara Looking at all of them, you must kill it good way. Looking at all of them. o deberela Itazirejide ndị uwe ojii steeti Imo apụfula ndị otu nwụọ mmanụ 3 nwụchikwana ọrụ apụfula ahụ nwụọ n'ụyọ ikpe echi gara aga apụfukwana nwụọ maka ịnọ na-arụ ọrụ otu eji ahụ maka ndị mere mpụ iri ego n'ala anyị achị ndị uwe ojii aha nwa hụ mega impersonate ndị EFCC emegahụ impersonate ndị EFCC ọhe mere ejijeje menwo arrest chụọ nwụrụ achụọla nwụrịta ndị uwe ojii n'ala anyị nakwa na steeti Imo achụọla nwụ ọrụ so apụfukwana nwụ ụyọ ikpe nọ n'ala Owerri echi gara aga mana kpahe shiri ụyọ ikpe ahụ enweghị isi ụyọ ikpe ahụ kọtụ ahụ esitihụ yesterday
esiti nso akpọrọ hụkwa ndị uwe ojii ahụ nyekpọba ahụkwa nwụ na ụyọ itiri mkpọrọ achị ndị uwe ojii ahụ bịa nwa ejeje sorochu uwe ndị EFCC je na-agagharị apụgharị ndị yahoo nwohu ndị mega yahoo ụmụ yahoo nwa eje na-edistọbụ nwo na lọji nwo nnọmara izuụka na izuụka ka ọzọ gara aga ndị yahoo na ụmụaka nọ ike na-egbu ndị EFCC na ndị nọ ike na-egbu mega yahoo nwere nsogbu ebe a kpọọ Imtuba Gate Bishop's Court ọsọ gbara ebe ahụ eji ha egbe chụọ ndị EFCC ọsọ so ha na mee enyiga anya chọpụtachi enwere ndị uwe ojii mmanụ atọ eje ebe ahụ n'aha ndị EFCC awụkwanụ ndị EFCC nwobịa nwa eje na-achụgharị ụmụ yahoo ananwo laptọpụ ananwo fon anakwanụ nwa ego nwa eji ebelu nwo so apụfula nwo ụlọ ikpe onye isi ndị uwe ojii na steeti Imo ịwụkwanụ Isaac Akimoyede achụọla ndị uwe ojii mmanụ 11 n'ọrụ che mmanụ 19 mmanụ 19 aka nakwa enyocha maka ha ọjọọ ashinwo imere sọkpa ahịa na steeti Imo Ugbulaka na ebe ndị uwe ojii rụgazi ọrụ dịka ndị EFCC na-anara ụmụ okorobịa yahoo ego na-erikwanụ anya audition please Owerri Pikin help this Owerri Pikin help tell Supreme Court governor to pay workers their salary. He should stop giving excuses. Okay, anyị agwala ya okwuola sha hụ ga-akwụ do ụgwọ so ka anyị na-elekwa anya okorobịa obi nwanne isi happy birthday Ọhamadike of Biafra. Okay, tawo birthday leader amakwamo ọrịa ma were ohere ekele Ọhamadike ala Igbo Maazị Nnamdi nwa Chineke Kalụ onye Chineke itere mmanụ onye Chineke idikwa na shiabịa nafụta ndị ya n'aka Fero anyị si Chineke gbaa gị ume Chineke were ndụ nye gị n'elu ndụ onye chụga gị chụga ọkpọrọ onye gbugakwanụ gị gbuga ọkpọrọ ọrụ ga akpa ahịrịhịrị ichikụla ya ala ekwurara ya aja mgbe ọbụla ịzọsara ụkwụ Fevọ ga-eso gị Chineke gakwara eme ndụ ga-enyekwanụ ga-emeghe ya meghe ịrịba ama ya gaarị ndụ enwetaghị na ịchụga anyị aṅụrị akwanụ ọṅụ dokwanụ gị n'ihi na ewu dike eji eje ọgụ ịwụkwanụ onye eji eje mba. Happy birthday okorobịa Afarukwu Ụmụahịa Ibeku Afarukwu Ụmụahịa ashim ya rịela gị mma immediately ndewo Zagamaza Nkara ụfọdụ nọkwara na Sokoto ụfọdụ nọkwara na Abuja Eko Semesema Abalaba o deberela itazidebrede otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Anambra edeje na onye isi ala anyị Muhammadu Buhari akwụkwọ degidekwanụ sinetọ Chris Ngige VI boy asha ahụ we VI boy if ya bịa back 10 times o dejekwana bubu aka akwụkwọ degide Chris Ngige ịwụkwana onye minista okwu ọrụ Labour and Employment na ala anyị ndị APC na steeti Anambra shike ma echiri n'ọhịma otu ndọrọndọrọ ọchịchị APC n'afọ 2013 2013 shi APC na steeti Anambra anwụhe nweta bụ otu mkpụrụ mmeri ma oche kanselọ ma oche chiamani obodo kansụl obodo ahụ enwebeka ọwụla mgbe nwetara mmeri na steeti ahụ chanwuhe abe mmeri ma otu chahụkwanụ Chris Ngige mere ojijeje rịkpa ahụ chahụ Chris ahụ mere
nwa enwe agahụ mmeri na steeti ahụ ma otu n'ihi na ahụ enweghị ahụ ọla humega achịkwana ivu na wọdụ Chris Ngige kanselọship isi ebe ahụ ahụshi abga ahụesighị ụdị APC na wọdụ Chris Ngige nwa ekelekwanụ Buhari maka nhọpụta ọ hụfụrụ ara Chris Ngige rịta onye minista okwu ọrụ n'ala anyị nwa ekele Buhari maka ka ahụ kwuokwachi nwaanyị Chris ahụghị onye odeakwụkwọ ndị isi ọrụ yawo the secretary office of the head of service ahụghị nwaanyị Chris Ngige onye isi ọrụ na-ekelekwa ya na-agwakwa Buhari si nwanne Chris Ngige nwanne ka afọ ya otu nne ji ya ịwụ Emeka Ngige ahụghị chairman Council of Legal Education na-ekelekwa Buhari si elder brother Chris Ngige iwu Chief Edwin Ngige ahụ nwekwa nakwa nwanne ya ebe ibe nne ya iwu Mr. Masi ji enwe otu anwa ahụ chairman federal boards ahụchahụ ndị isi oche bọọdụ nọ n'etiti bọọdụ etiti federal boards ala anyị chanwa ahụ chairman chi nwanne ya nwaanyị biological sister nne ji ya ahụ mana ọ lụọla di iwu Bene Nwachukwu ni Ngige nakwa nwanne ya cousin ya iwu Ụzọma Igbo nwa chozugbo nwa ahụ chakwa board of NACA nakwa ndị ọzọ nwụ akpọ ha aha nwochili enu Chris Ngige ha ewere ndeke nwo na-etiga n'ọkwa ọchịchị ha fụkwanụ ndị Anambra niile nwụ ha wụsara ọkpọrọkọ so nwochie Buhari ha ahụ nasha this man ahụrị selfish ọ ha emekwana ha ewin fuhu election n'ihi na ha enweghị ndị hụ ji aha APC enyegala aka na steeti Anambra so ha mere APC ji akwụga afọ n'ala na okwe ntuliaka elu ọwụla eji eme na steeti ahụ chikemma 2013 common council APC ahụ ewinibe na steeti Anambra tunwochi bubu hụmara anụ ihe hụ ga-eme maka ya okwu amama mememememe Okorobịa nwa Obi nwanne achịgbuola onwe ese family business in the zoo. Toneski nebechukwu isi after you send me voice note yesterday you block ọmụa ọwụkwa m amara m shi ọwụ m ka ị kaga Nneka Susan ishi APC Ike Chukwu nọ ishi say Duru Gerald ishi good day to you my dear Emeka Okereke happy birthday Hamadike Collins Gozie ishi brother you know your work good work over Kinorema Ernest Chijoke ishi I have not heard from you sorry the general Ashi mecha program eche kelam ga oshi no online mecha program I will get back to you ya ụmụ aka egwaga anyam awodin dewo Obioma Ekpe ishishi Cyprus elega Emeka Okereke ndewo silence enegalo ndewo ya rekwala nnọmma ka anyị ga-akwanụ n'ihe Emeka jụrụ uche ajụọla maka gị Vitus Ehindome ebola elekwanụ maka ndị ama ahụ kelekwala m ya ndọma na France ashim ya rela nnọmma Joseph Chijoke you are welcome Arema ọchịchị steeti Abia ke Okezie Bakman ikpeazụ ịnọ na isi ya ekwuola chi ụlọ akwụkwọ sekọndịrị nakwa ụlọ akwụkwọ akara praịmarị na steeti ahụ chanwahụ ga-ebido hu agụmakwụkwọ na Mọnde abalị 28 ka ọnwa Septemba na achịkwanụ ọwa agbaka atọ ka nwo ga-ebido gụma ugbulaka na chọtetem ka mgbahụ ga-ebido ugbulaka na onye kwufutakwa na kewu onye kọmishọna mgbasa ozi steeti ahụ ewu Chief John Okiyi kwuru che ọchịchị steeti Abia anwụghị eticha na ihe niile n'ụkpụrụ anwụghị emechicha na ihe niile iji hụchi ụmụaka ndị na-abidohu ụlọ akwụkwọ enweghị na coronavirus nwo ga-apara chefumigeticha na ahụ ụlọ akwụkwọ niile gbachaa ya ọgwụ eji egbu nje etichakwa n'ebe niile eji akwa aka nakwa ebe
niile eji asanitize hụkwanụcha haziri oche nwa ga-eju n'ọnọdụ ịgba ọtị social distancing. Ọ nọkwa nga ahụ kwuocha nwa ha ekwuola ego ile ndị ụlọ akwụkwọ onye ọkpọrọkọ nwe ya private schools n'asụsụ bekee ụgwọ nwa ga-akwụ ka enwee ike hụshi agbakwala nwa ọgwụ eji egbu nje fumigation. A ga-eme na mmụọ fumigation tupu nwa na-agbatucha ụlọ akwụkwọ niile nwa nwere na steeti Abia. Ya ọkpahe shiri ụblaka abalị 28 ka ọnwa Septemba ya 28 of September Monday ka bịaga ka ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị ga-emepe na steeti Abia. Onye ọbụla ji ịchọmakwa ebe sandals ya na stockings ya nọ. Ọwụkwa Monday ahụ ugbulaka na anaghị ịchọma sandals achọma chọma stockings achọma n'ihi na agbachiri skuulu kemgbe ọnwa Maachị afọ. Ifunanya Okoro ndewa Anselm Obasi Ishambochinu from Germany. Anselm, you're highly welcome. And don't forget to share this broadcast so that God will bless you immediately. Duru Gerard mekelekwa Gemeka Okereke ndewo Ashimiarela gị mma Nneka Suzanne ndewo Celestin Ikenna ịbịaruola Simba o deberela Itazidebred ọchịchị steeti Ebonyi ndị uwe ojii nakwa ọhaneze ndị Igbo ekwuola ụka gbasara iwu ahụ iwu afọtakwaleji ahụ otu IPOB Indigenous People of Biafra n'asụsụ bekee inyere chi onye ọbụla nọrọ n'ime ụlọ ya reda a ga-enwe mgbachi lockdown n'ala Biafra shọkwanụ ụzọ kenwo ga-eji eji ma gwakwanụ ọhachi obi arị nwo mma na ogbugbu niile eji egbu ndị Igbo n'aka ndị Naijiria chicha aha a ga-eme independence chi onye ọbụla nọrọ ime iyo ya n'ihi na achọpụtara chi enwere ọgbaghara achọrọ itiga n'ala Igbo a ga-eji kpuchicha ndị mmanụ. Mana ọchịchị steeti Ebonyi chita na ọnụ onye kọmishọna nchekwa steeti ahụ ya Commissioner for Security ịwụkwara Maazị Stanley Emegha. Maazị Stanley Emeghachi ndị Ebonyi mgbagbuo otu IPOB nkịtị shangma hukwugo ka ndị arachaga shaka aha hụ ka ndị arachaga chi ndị ole ụkwanụ IPOB chelekpa nwo shagwa ezinụlọ chimo ha fụtakwala eji nwo hụ nọrọ imiyo nwo na nọrọ imiyo memanene chelekwanụ mkpanwo ji chọọchị ezinụlọ ahụ rie chelekpanwo ji chọọchị nwo na-eriri ebe mochi nwo nọrọ na imiyo chi aha hụ ụka ndị ara. Stanley na onwe ka ya kwukwa na chi ya ọrụ ma enwere hereda IPOB nọ chaya ha amahụ ma enwere hereda IPOB ịnọnụ chaya ha ma IPOB hụ mega exist hụ ndị mmadụ ga-egarama na nwoji egarama mkpanwo na 31st na 1st October ahụ chinwe gekwala IPOB ntị nwoji egarama mkpanwo chi enwe ihe mega chanwa hụ nọ ya. N'aka ka ọzọ otu ọhaneze ndị Igbo n'ụwa niile ala anyị kwanụ ekwuola shi aha ụsọ ha ọjọọ n'okwu ahụ ndị IPOB kwuru chi ha ahụkwanụ ụzọ kenwo iji gosi iwe nwo ebe ọchịchị ala Naijiria ịnọ chakpajigahụhụnwo ama chi ha ahụ IPOB kwuru chi ndeke ndị Igbo hụ nọ n'ụlọ ha ahụhụ okwu ọjọọ. One of Japan, he came man of USA. Ndama
official. Stand on. O deberela It Has Debrede na ihe mberede okporo ụzọ ahụ imere na steeti Ebonyi Satọde izuụka gara aga ebe ndị mmadụ isi nnọọ olili ozu burial ayọga najedaba ime mmiri akpọga Akaeze Ukwu River nọkwanụ na steeti Ebonyi ahụ. Otu onye ịlọrọ ọnwụ na ya hụ ụgbọala ahụ na ihe mberede okporo ụzọ ahụ afụtala bịa kwuo ya ije ịgara nwa agbọghọbịa ahụ si nnọọ echi ahụ chi onye ịkwọnwụ onye draiva ịkwọnwụ chi ahụ gbaga nnọọ ọkụ chọọ ịgbafere onye ụgbọala nọ ihu chọọ ime ya overtake chi ma ọ na ji chọọ ime ya overtake aha makwanụchi enwere trela ịnọkwa n'ofeke ọzọ ma hụ na ji tiga isi trela ahụ ha pịara nwe ha efeli sụgharịa ọ na-awa ime mmiri ka nwo nwetakwa na onwe nwo ọchị ma nwo dabagakwa n'ime mmiri oche ya ha adafu na parakwanụ ya ụya ịga ya ime mmiri ha na-aje ekpekperechi Chineke nzọfụta ya Chineke nzọfụta ya hụ na nọ otu nwa okorobịa abịachi hụnye ya aka ya ọ na nga ahụ ka ọ na-nye ya aka ya nwa okorobịa ahụ azọfụta ya ndị ka ọzọ ịnọ nga ahụ anwụcha kpahe chikwanụre abazi na ha ahụ mere na Satọde eruzie na Sọnde ejeje go eshia nwo ime mmiri ahụ hụrụ bọọsụ ọkpa eji nnọọ jee were kren si ishia nwo shida ime mmiri ahụ sefụtazie nwo elu ala achịkwanụ ndị niile na-anwụ ndị niile na-achọtala nga ahụ mmanụ 22 22 ahụ na mmanụ 22 ndị ke na-anwụọna ebe bọọsụ ahụ pakwanụ mmanụ 32 people wuhe ịpa ọpa na ha emekwana n'Afọ Igbo South ka nwo jere ya wụ burial ahụ na Yọma na ruo mmiri Akaeze Ukwu ya akpa ime mmiri ọsọ agba ya erejie na moto ha nwere accident na Akaeze River wee dakwe n'ime mmiri ahụ so mụghachi na village natawazie bịa fụ ọ bụrụ eziokwu my sister bịa esokwe na the moto and my sister bịa nwụkwara. Anyị je beria na Afọ Igbo South. Anyị na-abata moto anyị na-eme minibus overtake ọmụhụ na trailer nọ ya n'azụ trailer wee pịazie ka ọ pịara ya moto anyị wee tọmbuzie mburu na abụtụbazie n'ime mmiri bifo mụ na ụmụ ochie ntụpụzi tọnụzie atọn dabazie n'ime mmiri ka m dabazie n'ime mmiri na-etizi Chineke nọkwa gịwa ka m nọ n'aka ihe ọbụla sọ gị na gị mee n'ime mmiri m na-ekwu ụta ahụ ihe mfụzi bụ one voice si m na wenye aka m elu ihe mfụzi onwe mbebe njina n'elu osisi dị na mmiri ahụ na krọs akụrụ ọ bụzi n'elu ochie agafere oche waligote bịa tupu na ụka aja voice a si m na mbinye wa jewe n'ebe ndị mmadụ nọ ka m nwee ike na ebe a nọ na adụghọ ma na-achị tupu na ụka mmiri na mmiri a dịrị gị bịa dọkwara m ọdọdọkpe ụlọ mfụ mmiri a bịa vuwezi aja ahụ ntupu n'elu na-evuzi aja ahụ vubesizi na mmiri so ọ ka nchefe and obi dị m ụtọ na saịdị nke nwa m nwaanyị na Chineke bụ ihe mere o ji sọsido mana enwe m mwute n'ebe nwanne m nwaanyị nọ na m eluzuru m onye nke ahụ. I wasn't my phone, my mother nwekwara accident on Friday. Then on Saturday morning, mụ abụọ batawazi ụgbọ because mụ na ha ebido bazi bịazi ụgbọ bifo m ga-erutezi ebe ụmụ na m ebe ọkwa sị m na m onye nwere accident na asị na ọgwụgwụ na mma ka m ga-esi wee nekọta ụmụnne m ndị nke ọ rapụnyere. ọ gbarara infat okoro m nna ahụ na ọkpa ndị ka alụ nwa yoga from ịyọ burial ọ na-awụzi burial kenwo ka a na ka ga ụka ya. Oimokrobene tragedy. Ekeno Weshisabu everywhere in Biafra land, but God passed them. Jonathan Eshina, well, sorry for them. Lily K. Mercy, Auntie Lily Ebola. Elekbereta Umeji Magekwano.
Ụmụnne m sorokwa na anyị sorokwa na nwanne anyị nwaanyị wụ Aunty Lily Kemas ṅụrịakwa ọṅụ ọ mụrụ ejima atọ ee mami ejima aga m amụ ejima bụta ọwụ ka atọ aga m amụ abụọ arịa mma kelela m ụmụ ejima gị na-enye nwa onye kwelu ndewo chido thank you for the great information you are giving us. Ndewo Prince Chima Ojiakishori Pikin man, I greet you. Igbo Kezi ndewo Paul Ozemena Shegbishi, please tell Hope Uzodimma there is no excuse for him not to pay workers Oremma. Anselm Obi ndewo yarekwala gị mma. Elonja no condition media so rest in perfect peace. Teresa Okpechi ebiaruola nwanyị ọma shi London. Presido ashimyarela gị mma. Ugo Sunday is sorry to say this. Nothing good come from Nigeria, Orema. It's a pity. Chibike is a thanks to God. Thanks to God Almighty. Arịmma n'iliga anya n'akwụkwọ akụkọ keta echide n'akwụkwọ trumpeta n'akwụkwọ echide n'akwụkwọ trumpeta ekwugachi workers in Imo pay 3,000 each for free ride and snacks. Outrage over bus breakdown. Ejiri ha onyonyo ebe akwaga ụgbọala ahụ Hope epeela ndị ọrụ steeti Imo shoji ya enye na nwụ aka. Ọtụtụ ndị mmadụ agbarụ ọkwa n'ihu shi ụgbọala ahụ naanị ime Owerri municipal ka ha eji agba. Chahụ naanị ime Owerri ka ha eji agba. Cha ha ejikwa na agbaba na ime obodo rural area show fresh enwe ndị ejeshi ime obodo abịa ọrụ na steeti Imo. Channa ha ahụ na chọọ maka ụzọ arị mma ahụhụ mere ụgbọala ndị ahụ ejiri agbaba na ime obodo. A na-ekwukwa nga achachi ndị ọrụ Imo chama ahụ ga na-akwụ 3,000 naira maka moto ahụ eji abịa akwụkwọ nwo free makwa snacks ndị a ga-ekela nwo n'ime ya wụ ụgbọala. Ọwa akụkọ trumpeta ịkpatara na ngwụcha izu ụka. Ọzọkwa minor cabinet reshuffle, more Uzodimma's appointee to swap positions and offices. Ana mararachi izu ụka na Hope Uzodimma enwere ndị ochie njiri ọkwa ọrụ nwo rịrụ onye o mere commissioner for allied matters and market and allied matters Maazị Blinding amajiri ọnwụ onye nga ọkpala eweturu ya n'oche ya were oche ya jee nyekwa n'onye ọzọ were ezi oche onye ka ọzọ ahụ du na nyekwana ya wo Blinding amajiri ọnwụ. Nwekwara mmanụ ole ma ole ọzọ emekwara ya wukpa ahụ achịkwa akpụmakwa anyashi a ga-ejikwakpa ahụ parịakwa oche ndị ọzọ na ndị niile o nyere appointment na steeti Imo. NUPI leadership agbahiwe orders not suspended ka ahụwo ndị njaba otu jikọtara ndị njaba enwegahụ katakata na ihe gbasara ihe nwo. Blessing, how are you? Blessing, you are welcome to the program. Enwegahụ katakata na ihe gbasara otu nwo so ma ndị asị enyere suspension ma ndị asị enye hụ suspension so ndị njaba otu nwo ha ahụ. Imo born education minister Emeka Nwajuba in trouble. Akụkọ ka ahụ ka nakwa efe ma anyị nwuru ala ya anyị amatakwana ya. Attention in APC as a party may not know candidate before election. Otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Imo na ihe gbasara ntuliaka elu ahụ chọrọ ime n'Ọkigwe enwegahụ nsogbu. Anyị nwere ndị APC jere na Abuja jeje mee ngagharị iwe shemega impose Frank Ibezim on them shaha uhu onye nwe ara mmeri na ntuliaka elu ahụ shọwa arara ume mana gọvanọ ahụ chọrọ iji ike ya were Frank Ibezim kwenye na ndị APC na Ọkigwe chinwo were asị enwega nsogbu n'etiti INEC na APC gbasara onye a ga-enye ikikere primary tiketi APC. Oremma ọkpa oshi jejere Obudi Agwa Birate Attorney General Akolisa accuses him ya wụ ndị Agwa
ịma na aka Olisa kwugachi ahụ ndị opposition wu ndị ikwugo okwu ọjọọ gbasara iwu ahụ civil justice na civil criminal administration law ahụ emere ka ahụ shi Hope ga-ejide onye ọbụla ọ chọrọ. COC aka Olisa ịwa Attorney General steeti Imo bịara bịakwuo ochie nwee ihe mere iwu ahụ chi iwu ahụ ahọrị mma kama ọwụ ndị PDP ahụ ndị kwugo okwu ọjọọ gbasara so ndị obudu agwa akụsiokwa na aka Olisa na ya ụha ahụ imere. Imo ADP Ashe Governors Aid Program Manager at war over office space azọgahụ space azọga nga nwoge nọ n'ime ọfịs. Arema Lady Teresa Eshi Lady Rosie, I can spot you there. Oklam Lady Rosie, she is highly welcome to the program. She should feel free, relax. Ya chọkwa ha anwa ye kwuo menye ya ka oji na Atondo Mano. Chris Adekboka, he should tell Imo governor to pay his workers because if he's a woman, he will pay her and also take good care of her. I don't know why all Imo governors always love women. They say a woman can be your helper. A woman can be your DJ, so I don't need the DJ and a helper. All the Manausa Express, the banner headline is Okigwe Senate by election. I've got to read from APC PDP primary fallout. And I'm not saying katakata na utu ndọrọndọrọ ọchịchị PDP na ihe gbasara nruliaka elu ahụ nwomere ka ewepụtara okewụlọ ọnụ rịrị onye ga-eji aha ahụ azọ ndeke APC anọrọkwa n'otu ichi na-enwe nsogbu mana abga nwere udo ebe onyere mba chance onyere mba iwu onye winere primary abga so nwoche nga mana abụọ na-anọ katakata so na abga wu ndị ọ ga-efevọ chi ndị mmanụ ga-anakpụla abga so ọkpa oshi jejere. Imo State government abolishes all tax force to defer school resumption indefinitely. Ya we Imo ahụ mgbakwara nnọchi tax force niile eji agagharị a n'ego na steeti Imo eme na nwo abolish kwuokwanụ shi Ari emecha testing coronavirus na 27 local government niile nọ na steeti Imo shi aga agbatu oya akwụkwọ primary na secondary na steeti Imo. Ozodimma moves to merge on viable MDAs. Governor steeti Imo enwere ụmụ nwa ministry ndị ekretichara abahụ uru rocha kretichara mma ahụ iji menye na ndeke ya. So Hope Uzodimma eremana anya chi ụmụ nwa ministry ndị agha abahụ uru akwụfugo ụgwọ ọkpọrọkọ enwekwanụ ihe mmanụ ga cha ga-abịa chọọ ministry ọzọ ya nwe yiri otu ọrụ akpụkọ anwụ ọnụ nwa awụọ otu ministry ka a ghara inwekwanụ 27 ministries herụgo ọrụ awụrụ naanị ebe 19 ọwụkwanụ thereabout. Arema akwụkwọ Frontline Express Izi Yamo Health Obaseki Izi Yamo ekele na Obaseki shehu bịa ụyọkpu aya ụyọ n'ihi na enweghị ebe ọzọ ka ụyọ a ga-akwụkwa nna ya ugwu na ahụ APC n'ihi na ahụ onye ọhụrụ na PDP chanwa ga-erumana ya ishi. Ọzọkwa Imo Government First School Resumption bans all tax forces sale of emblems ekwuola m ka a shere mana emblem anamana ego na steeti Imo. What is left of APC is just respect for Buhari. Okorocha Rochas Okorocha shenwe makwa ha ọzọ nọ na APC ahụhụ nsọfụrụ ahụ eji enye bubu rịda onyeisiala. Rural Electrification Agency of Nigeria team visits Idato today. Flags off project agaghị eji Idato taa. By Monday, I will report the news as it happened there. My wife preparation Imo State government the first school resumption. Court orders rearrangement of ex-AA National Chairman Kenneth Udeze over forgery and fraud. Onye oburu onyeisi oche otu ndọrọndọrọ ọchịchị AA anya adana Action Alliance
Kenneth Udeze enwere ebubo ebuga forgery some certificate nakwa ntapịa ego. What Buhari, Osibanjo, Obasanjo, Abubakar Lawan Buni, governors of APC and ndị ọzọ said about Okorocha on his 58th birthday celebration. Anyị amara na shi ọkwa ụka ọma ka nwoge ekwu maka Showe hero, Showe good man. Mọnọwụ nwokwucha ihe niile ọwa anyị nwa ndewo Imo steeti ọ chịrị anyị nwe ka ma ọ wụ ezigbo mmanụ ma ọ hụ ezigbo mmanụ. Imo State government pays for 3,000 birds killed by its officials. Ngwụcha izuụka gara aga enwere ndị eji apapata nnụnụ enwere ndị eji apapata ọkụkọ day old chick eji apapata ya na steeti Imo. So ma nwepapa aga ndị task force Imo akwụsị nwo ego emblem ọkwa otu emblem ego emblem ele moto mee moto impound adọma moto anọ na nga adọmara moto ọkụkọ niile n'ime moto anwụchisacha ọkụkọ niile n'ime moto anwụchisacha. Lee the picture ọkụkọ niile day old chick naanị maka ego emblem ele moto pa ọkụkọ a ga-iri ere. So ndị otu jikọtara ndị poultry na steeti Imo ya protest machi gọvanọ steeti Imo ha emeghụ ha ọwụla maka ya wụ ọnwụ ọkụkọ ndị na ndị task force nwo ijidere mee ọkụkọ ndị anọrọ nga ahụ ekpomọkụ egbuo nwo ọkụkọ ekwesịrị iri ichi ahụ ekpomọkụ egbonwu. So ọchịchị steeti Imo akwụọla ya wụ ụgwọ mana ama mkpanwoshi mekwuo ya wụdo ụgwọ mana akwụkwọ white paper ekwuola shi ọchịchị steeti Imo akwụọla ya ụgwọ. October 1st IPOB orders sit at home ban ceremony. Otu IPOB shi onye ọla nọrọ n'ụlọ ya na October 1st. Social media operators are not journalists. Chief Olusegun Osoba ọkwa n'eziokwu social media operators are not journalists. Onye shebo shi ya abịabịa dị fon eme na onye ọla na-awụcha reporter onye ọla na-awụchakwa journalist ọ gbarara. Arịma akwụkwọ Watchdog Imo government bans all task forces sales of emblem. Anyị ekwuola ka ahụ CDN Oil appoints Ajumbe Orikeze Ahmed as directors. Chief Vitalis Orikeze Ajumbe. Professor Dike makes wish Orema for Igbo Nation. Orema unbelievable memo reinstating civil servants employed 2018-2019 missing. Ya memo ejiri mee Okorocha nna marasị enwere ndị Okorocha kpọrọla ọrụ tupu ya afọ n'oche. So now oso ndị na-acha nwe ghost workers na steeti Imo n'ihi na o me etibe aha nwo normally na payment role ọchịchị steeti Imo. So memo ejikwara ome ndị na-employ na achọgazi ya achọga. So ndị ọrụ mahadum steeti Imo kanakwa ebe akwa maka ụgwọ ọnwa nwo anamara shike ma na ebega ha akwa chakwube nwo ụgwọ echenjekwala governing council Imo still akwubekwa nwo ụgwọ nwo. So ọkpa oshijejere na akwụkwọ Watchdog. Arema Imo breaking news. Police Complaints Commission throws more light on Imo State Administrative Criminal Justice Law Section 482. Section 482 ahụ dọgakwa ọgụ ashi hope enyere ya ikikere ijide onye ọbụla ọ chọga. Says section specifically and deliberately designed to protect offenders below the age of criminal responsibility and persons of unconscious unsound mind. Ya ụdị iwu ha mere ya maka ichekwa ndị na-erube ijeje zama ajụjụ mmehie nwo mere ndị erube ogo 18 nwo nwere ike iji stand ya na court ma ọkwanụ stand ya trial. So gọvanọ nwere ike shọrọ mma onye na-ala ihe a ga-eme ya jee serve for how many months or 1 week. Mụọla gọvanọ chọrọ ime onye ahụ ọ nọ ya ka ọkwanụ onye isi arị mma ọwa aka gọvanọ ka ọ nọ idecide. Then Imo government bans all tax for the sales of emblem. Onunuju resumes as commissioner for special projects. Health Uzodimma. Onunuju na echenjiri office ya echenjiri office also ndị na swapụrụ their position. So ọkpa oshijejere. Then na akwụkwọ Weekend News Point, Nigeria News Point Obudi Agwa flays Imo AG, accuses him of creating crisis in
community. Sam Daddy to monarchs, guard against strangers infiltration. Sam Daddy oburu senator ndị Owerri zone, senator Samuel Anyanwụ ịwụkwa n'onye Ami Imo Ikeduru. Ọ gwara ndị eze steeti Imo Shinwo echekwa obodo nwụfụọ n'aka ndị ji eshi abata maka mwakpo ya. Ụkwa otu community policing ekwuga okwu ya ugbula. Speaker Chiji show proof of third reading. Ana mana shi speaker na onwe ka ya kwugashi iwu ahụ enwe ha adịrị enwe ha minus ya. So ndị Imo agwala ya shi ngwa ya ji anyị ka eweji okwu shakwa that plenary akọvara ya cover shi ya ji anyị video ya nga agụga that third reading ka amara ma enwere ha adịrị ya ma enweghịkwanụ ihe adịrị ya. So ụmụnne m ọkpọ oshere na akwụkwọ akụkọ. I am Akizito Onwuministry. Thanks very much for the newspaper review. Keep it up. Since the child most civil servants are suffering for non-payment. Mommy Stella Mane, Bola Chele, Mashi London. Since the child NG, she too bad. Nyanwa Onye Kwelo, Lina Justin, she YouTube Belegam. She let them pay. It is too bad for the tax force. So, and now wow, Obechi Teresa. Emmanuel Lucy Obi-Wan Teresa Obechi, she come. Converse for me immediately. Okay, she swallow the French. Really, who make a house I am happy. See, case so French I am now. The case so French I am. But coulez-vous? Can you make me happy? I am doing coulez-vous? Coucher. Il faut tout le vous, il faut tout la va. Abandonne les chélènes déjà vous tout le vous. Et j'ai pas la part. Qu'est-ce que le vous, l'argent, la français? Arema, et on can note egwu anyị eji agụ. Ọwa egwu owere anyị but abazi bịa kpụgharịa ya. Anyị bịa kpụgharịa ndị French bịa ji alakpo jeje, you know, jeje kpụgharịa ya. Ma ya uze something like na French eji agụ ekpa. Les Français est un bel langue. Je suis les Français. But in real sense, how Alowere webe marama. Biadokwala alowere. Alowere webe marama. Biadokwala alowere. Biadwo ike na-egbu. Biadwo ejikwala ya nga ahụ oge ahụhụ nwanne nke mmanụ. Arema Teresa Okpechiche Fanta okokumi awo Arema ndewo elilike masị ishe nna anyị nomi coke Fanta biko ele onye kega heke. Gonzales ndewo Chris Okpechiche imo Arema egwona meka ahụ ndewo Arema ụmụnne m. Ebe ka m ga-achịkọ anya na hụ anyị makọla gị akụkọ keta ewu Friday. Echefukwala echi ile omume anyị nsogbu ụwa ga-abịa ọ ga-arịkwa kpọkpọ. Ugochukwu Donald Opra ndewo Paul Ozemena Sebishi thanks for the newspaper review. Emmanuel ndewo Cindy Charles NGC you try bros thank you. Elsha Edwin Echi I like your French here. Legion Lick Arema ebe ka anyị ga-achịkọ anya taa marachi ka Chineke jike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ onye nwe anyị nọnye na nọ na wikendi ngwa na lakpumanụ akụka gwụsiwo onye ọbụla nyerite n'onwe unu ekele nke udo. Arema echile anyị arụọ. God bless you immediately. Prince Chima, yare la gemba. Anno kraka o. Ele makande London base. Lily Kemasi. Mommy Stella Mane. Mommy Mercy Oga. Yare la nomma. Teresa Obechile.
ndị London base. Edu Chinko onye ọma na Manila. One of Owerri West. Ihe agwa.